mmụọ na mmadụ bụ ihe onyonyo mmerụ mụ na ndị otu m ya bụkwanụ ya bụ nke ịbụa mmerụ emeburu nke mbụ mezie mmụọ na mmadụ ahụ nke ịbụa mmụọ na mmadụ ahụ bụ nnukwu ihe onyonyo kụziri nnukwute ihe maka ihe anyị mere na mmụọ na mmadụ bụ ihe a na-akpọ true life story ihe mere eme n'obodo anyị mee gbuo anyị onye ọbụla ghọta ihe mere ndị obodo ahụ sef ụfọdụ n'ime ha na-ekiri mmụọ na mmadụ na-asị na ihe a mekwere n'obodo anyị ihe a mekwere n'obodo anyị afọ na onye gara aga mmụọ na mmadụ bụkwana ihe onyonyo anyị mere riri anyị ego rie anyị oge rie anyị ihe niile mana na njedebe ihe niile mere ebe ahụ okwu ndụmọdụ nwere nyere ha bụ ndị chọrọ imepụta ma ndị na-abanye ịma asị na ata na-etolite ata na-anwụ ata na-etolite onweghị ka ọ bụrụ ndị nọ taa ga-anọgidezi ya na onye ọbụla nwere mmụọ ime ihe onyonyo ya tinye mmụọ ya tinye obi ya pụtawa na ya maka gịnị ndị ochie na-apụ ndị ọfụ a na-abata ị na-eme otu ahụ ya bụ ikiri ihe onyonyo Igbo ama anwụ anwụ ọ dị mma amana mmadụ ole nji akpọ ha hiri nne mụ na Chi wetara agụ arụkọgo ọrụ mụ na Joyce Kalụ arụkọgo ọrụ mụ na Chinyere Wilfred arụkọgo ọrụ mụ na Chinyere Mabueze arụkọgo ọrụ enyere ha nne o mụ na Titi Temple arụkọgo ọrụ mụ na ncheme ha kịta n'aka nkụ mụ na ha arụkọgo ọrụ ọtụtụ agadi nwaanyị daa nda ada na-abụ agụ ihe o bu n'okpo ọnụ ya bụ na ahịa amaghọ gị ofu ihe amaghọ gị ahịa ugboro abụọ nke mbụ osisi anaghị egwu mmadụ n'anya ugboro abụọ ka pụtara na ofu ihe danyere na ya ọghọ gị ahịa ịma danyekwa na ya ọzọ maka gịnị na ofu ahụ ịdanyere na ya agụgụ gị ahịa ndị Igbo si na ihe ugoro na-ada n'ọnụ na ọ bụ otu aka ụtọ dị ịtụnye ugoro na ọ na-ada kwokoro mana ugoro na-elu ilu onye ha pụtara na ọ bụghị otu i chere ndụ ka ndụ inwe ike lee m anya onye a bụ ezigbo mmadụ mana ịbata m ime bụrụ nso ajọ mmadụ. Ọhaneze ndị Igbo ekele m unu. Afọ mbụ Chief Obi O Eze abụ m onye akwa ihe dị na Nnewi Local Government Area of Anambra State. Biko ayọrọ m unu niile na-ekiri Isimbido television nọ ebe anọ ka ọ bụ Isimbido ebe anọ